Umune ndị Anioma daalụ nuo ọ ga-adịla ọnụ mma ọ ga-adịla ọnụ mma unu ga-adị ka echi adị akụ enu kunu si esu anyị na-atọsala anyị ozi ọma anyị bụ ndị voice of Enueni anyị na-eme ka ụwa ma ife na-emeni ife na-akpọ n'ugwu na-akpọ na ndịda ya ka anyị ji wepụghe okwu Anioma steeti a maka na obi etesọ m ụsọ na ọ bụ na nwate nwa ha Anioma steeti kịka ndị nọzi ọlụ oyibo na-eme ya ka m mesizi jezi fozia one page na social media ka wa na-asị na Anioma niile imirikite Anioma niile bụ Edo steeti. We are Benin people. There's no doubt about it. We are in this Anioma territory. We are 70 to 80% Benin people. I don't care what they say out there on social media. You know, all over here is Benin. You know, these were all part of Benin Empire. And the towns here, like there's another town there called Idumuje. And my last name is Odiakosa, which in Edo means somebody close to God. Odiakosa. You see that? But now the Igbo, because of the adulteration, now we are becoming more Igbo-nized. Now sounds more like Odiakosa, like my hand is in God's hand. That's not the real meaning. It's Odiakosa. My town is Idumuje. So you understand? So we are more of a dope people than anything else. Afamu bụ Ogochukwu, onye ọgwashi ukwu ka mbụ. Igbo ka nna asụ Enueni ka nna asụ. And ọgwashi ka nọ, ọgwashi bụ Anioma. Biko ka nsi wee bụ Edo steeti. Ka nsi wee bụ Edo steeti. Na asụsụ a na-asụ Igbo ka nsụ, tonye akalụnụ anyị n'ọnụ na ya bụ okwu. Ọ bụ na ịbụ onye Anioma maọbụ na ịbụ onye Edo, ka ịbụ afai. Be ka esi bịa tonyalụ na anyị ọnụ na ya Anioma kwenu Anioma kwenu Anioma kwenu Kenji ya bụ na dị mma Kenji voice of Enueni